Chacha Igbo kwezonu yo ndewonu nnọọ n'ọzọ na ihe mmụta ka esi asụ Igbo n'ụbọchị nke taa. Hello guys, it's another episode to learn how to speak Igbo. Guys, I'm really excited, really excited. Do you know why? Because today's topic is gonna be an interesting one. Okay, so let's dive straight into it. We are going to discuss greetings in Igbo language, like I talked about the last time, how to introduce yourself in Igbo language, and simple phrases in Igbo language. Okay, so kaigani. The general greeting in Igbo language is ndewo, meaning hello, hi, ndewo. Kedu ki mere, how are you? Ke ki mere, how are you? You either say kedu ki mere or ke ki mere. Obi di m ụtọ ịmata onye Igbo. It's nice to meet you. Obi di m ụtọ ịmata onye Igbo. Bịa ebe a. Come here. Gịnị bụ aha gị? What is your name? Aha m bụ Nnenna. My name is Nnenna. Abụ m nwa akwụkwọ. I am a student. Biko